Again, no markers. Ndị Fulani ebe stop road n'ụzọ. Can you now see why it seems like no community in Igbo land want to allow Fulani herdsmen to settle in their village? Because it's not just that these people are using their cow to destroy people's farm. Some of them are also venturing into kidnapping. Some of them are even buying people unnecessarily. Now, this is what happened in Eke Egede, a community in the local government area of Enugu State. The Okada man that was carrying the mother of these two kids you are seeing here, they were kidnapped by the Fulani herdsmen. They kidnapped the Okada man and their mother and then abandoned this little kid. And then later on, they released the Okada man to go and take care of the little kids and to also be able to inform the family of the woman that their daughter had been kidnapped. Let me allow you to watch the video and hear from the horse's mouth. Again, no markers. Ndị Fulani ebe stop road n'ụzọ. Ha dị fọ. Akpọrọ ndị ọzọ. Mama ụmụaka. So okay, so ma ha ka ha ji na. Akpọ n'ụzọ Egede. Okay. So ha hapụziri gị. Iso ha? Okay. Keziga gị bụ n'ezie ha. Ka ebe unu na-ana? Nke ịma ebe ha na-ana? Okay, mama agwa gị. Na wow. Ka ebe machine gị bịa? Okay. Ya just emela na n'ụzọ Eke stroke Egede. Ụmụaka na-agbaba ụmụaka na ere kidnap mama ha wute onye ọkada. Emecha hapụ onye ọkada. Ka ọ ga bụ na ụmụaka ka ọ ga zuo ndị ha na ụzọ ndị be ha na ekidnap go their mother. Ya just eme kịta abalị ake na. So the guy vuzo ha nachite azụ n'Eke. No ya wa anyị ama ka anyị chọrọ immobilize now. Security Eke now. Anyị chọrọ ama ka anyị ga-esi wee mee. Ka ekwe n'afa gị? Boy, ka afa gị wa? Ịma afa gị? Ka afa? What is your name? Ịma ifo kirikiri ụmụaka na-amaghọ ego a nkom, amaghị afa ha. Bịa, mami ka afa gị? What's your name? Ịma ha afa gị? Ka afa gị? Ọ na-ada anụ Igbo. You do hear Igbo? Do you hear Igbo? What's your name? Ngwanu. Sorry. Please try to share this video also so that it can get to the notice of everybody. Because just like as if now, anywhere you are seeing these people around your vicinity, around your community, you have to be sleeping with your one eye open. Because these guys can do undo. We have been talking, we don't talk tire. The government don't want to do anything about it.